Ndeba ndewo. Ndewo. Ndogo nwam. Ihe a na-ekwu n'okwu ya bụ maka ndewo. Ị na-anya fụ na ndebe anyị ka m chọrọ ịjụ now. Ndị Igbo be anyị ole. Ndị Igbo be anyị ole hafa. Ole. Ndị Christians can hafa ole. Ọ na-eme na ndị isi ụka niile hafa ole unu afụgoro na erigo na Afghanistan unu afụrụ ya kịta erigo fa echenjigo ha emegharịgo baptizim ụfọdụ na-adụdozi aka n'elu plen ka ọ bụ na ha gbara ọsọ gbafee obodo ha ndị isi ndị otu anyị ndị isi kan hafa ka anyị si ejezi na ụlọ abụgo na ndị obodo nọzụ n'ọsọ nọ na ndị ọsọ enye na Afghanistan hu a ke ndị anyị bụzi ebe a ndị ji egbe onye ọbụla nwere egbe obodo onye ọbụla nwere egbe obodo onye ọbụla nwere laịsensị obodo onye ọbụla nwere moral ka a nakọtara agbafuo fia onye ọbụla anaghị agba debe ndị nwaanyị enwe nke inwe ka isi agbaga onye nke ọzọ na-egoro ebe ọ nọ si anyị na Chukwu ga-eme nke anyị mara Chukwu ga-eme mana onwego ebe ịgụtara na Baịbụl n'okwu n'oge eji ndị a wee bịa pịa unu hit maka mkpuchi ntụ unu egotaghị ya na akwụkwọ Izikel mgbe iji egube nara agụkwọ izi nwanna ndị be anya ọchị ka ọ na-atọ ma ana m achịzikwa unu ochie ole ndị okpukperechi ndị ụka be anyị hafa ole n'ụnụ nwa obodo akọ nkago Afghanistan ọsọ na-agba banya hafa oruzie mgbe unu ga-eji wee chịkọtaba anyị unu ebido mebezie ụmụ ihe akọbazie ụmụ akụkọ dịsị agha ihe nji wee kwuo okwu na-ada ole bụ na ọ bụrụ sọsọ unu ka a na-eburu amụma onye ọzọ ga-ebukwere unu cheta na okwu ahụ gwara unu mgbe gboo ọ ka nọkwa ọlụ ka anyị gba n'oge onye mara ka ọ ga-adị ya dị onye mara ka ọ ga-adị ya dị onye mara ka ọ ga-adị ya dị ọ bụrụ na ị da-afụ ụzọ were ihe mere Afghanistan were mara ka ọ ga-adị ọkụkọ fụrụ ebe a na-atụcha ọkwa were na-achị ọchị ọkwa otu ịdụkwa ka ọkwa dị o cheki unu na ọ bụrụ na abịa kịta na ndị abịa kụsuo ihe ha kpasara n'obodo ha fa ma na-edere ide na-ga-eji mkpochi ntụ unu na-ga-eji ndị unknown soldiers wee kụsusu Jeremiah 4 hafa Jeremiah 4 eguru Jeremiah 4 gụọ Jeremiah 4 ka ịfụ na ihe a na-eme na-edere ede ya gụọ ọgajeri Jeremiah 4 gụọrọ anyị ọgajeri 4 ka ịfụ na unknown soldiers nọ dị a ka esi wee kọwafa na iji a ga-abịa ụfọdụ na-esara ha bụrụ ndị Biafra na ha bụ ndị Naijiria ma ha bụrụ ndị Biafra na ha bụrụ nke agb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 a ọ ga-akwụ n'ụlọ bụ ndị na-eme agitation ọkwefu na eji nwaanyị na-apị pọs ụra na-afụ pọs maka unu na-elele Big Brother Naija ụra bụrụ ebe akpọba unu maka ihe na-echọrọ ihe ụtọ ihe sọrịbọ akpọfee gị akwa adịghị ka obi ọ dịghị ka ị na-adị mana na obi ara ajụ ndị ma ihe ha na-achọ oyi ọgaga ntị efuru ka o siri jisi gị kịta efuru Big Brother Naija ebe ahụ ka anyị kwụsị kọrent a na-ekwu okwu mkpa anyị nwee ebe a futbọọlụ nọkwu n'akụkụ ya ihe ndị adịkwa mma ọ na-enyecha joy mana efuru nke ọbụla ga-ege enwe mkpụrụ ọ ga-amịtara gị rapụ ihe ahụ kwugbo okwu maka na mgbe ahụ ṅa ntị ọ bụ mkpasa anya ka eji edivide ya mmadụ enu divide and rule mana ndị nka na-atụ igodi ya lobu ndị otu anyị chi nne ha afọ anọ kedu na ije ndị be anyị kedu na ije ndị chiki eluigwe oruonu Afghanistan afọ ọzọkwa ndị chiki sadị ha nọ n'ọsọ ma onye ihu ma onye azụ iwu niile arụ ozi ọrụ na nwoke na nwaanyị ada anọkọ ọnụ abụrụ ozi maka ịba n'ime ụgbọ a osetie mgba ndị isi eme gịnị awa ngị nwa onye na-anụ ya na-egwu kịta nekwa echi ekikpe pastọ unu ka ị nụra ma ọka na ya o ị na-echi ekikpe ụkọchukwu ime ama ọnọ
na-echekikwa time to time maka na be anyị ha ghọtara ihe a na-ekwu ihe a ụnụ na-aghọta ya n'anụ arụ ụnụ ghọta ya n'ime mmụọ ụnụ afụ na ihe tiri Afghanistan tie obodo a elewe ndị obodo anyị ele mgbachi ekene alụ ka nsụkwa ka ntụọ mana be mepe anya ṅaa na ntị ndị ahụ unu na-ezegharị a na-akpọ ndị iro ahụ ha ncha niile ezugo ha anọzi anọ ihe a na-eche kịta anụ abemara ọtasuo madam speed ị ga-eji agbaga di gị ahụ ị na-azọ azọ na-abụ nwaanyị feri aka ka ọnụ 6 months speed ị ga-eji gbaga di gị ahụ ndị udukwu na mmadụ ivi na apụtara ụzọ jụọ gị ọkwa gị bụ nwunye payọs ọ bụkwa nwunye payọs anụbekwa ndị abụkwa nwunye payọs onye unu ga na-adaba anụbekwa ndị ọkwara ọsọ nke a ga-agba ọsọ ahụ a ga-agba nke anyị na-agbagbu bifo ọ bụ ọsọ eji ara aka nke eji ara aka jide ara aka nke anyị agba kịta nke a ga-agba kịta bụ ekwughepụ ya agba nke ara na-eme tapa ara niile na-adị iche iche ara niile na-adị iche ara niile na-adị kpakampaka ya ka mgbe ahụ ma na nwaanyị agbaghala nwa na-aṅụ ara ya bụ nke anyị na-achọ ịba kịta mana anyị na-ayọ Chukwu okike abịa ma ka ọ nụọrọ anyị ọgụ a na ka ọ nụọrọ anyị ọgụ a Chukwu okike abịa ma lụọrọ anyị ọgụ a ma ọ bụrụ ma ọ ga-emekwe o mechagokwa maka gịnị edere ya ede Jeremaya mgbadalụ ọkwara ịlaiki ihe a ngwu kịta don't worry o mebe cheta ya ebe si wetara gị ozi ya bụ na NTI onye gị na-ekwu okwu bụ Nnatu Igbo TV na-eme ebe a ihe ozi bịa anyị ezi unu ka anyị kirekwa nkwụcha ọ na-abụ ọsọ agbaba ka mmere ebe ị ga-agbaba ma ọsọ atasuo ka mmere ebe ị debere ugbo ya bụ izogharịkata izopụta ebe ugbo gị ji rie nri ka mmere ebe ị ga-agbakpu ka mmere ebe ị ga-anọ mgbe a Shoprite ga-agba ọsọ mgbe a fada agbakwa mgbe a fada agba ọsọ mgbe a fada agba ọsọ bishọp agba ọsọ isi anarie pastọs awa onye akpọ Mosrevre na ọsọ bụrụkwa ọgwụ ọma asị onye Mosrevre na ọgba ọsọ onye ọbụla na-atọ ọnụzi onwe ya ọgba ọsọ revre na ọsọ ya kwekwere ekwe na ọsọ ya ka anọ na maka na iruo na Afghanistan o nwere ihe dịka okpukperechi ebe ahụ ugbu a abụghị okpukperechi ndị a tiri flag ha ọ ndị a tiri flag ha nwụzi obodo a na so gịnwa who are you ọchọ gbasara m ihe mgbabana onye furu Chukwu amarago ụzọ